Sama Igbo bụ Igbo ndị ọma ejeje mba Igbo nwe m ekene m unu eji m n'aka na gị na ezinụlọ gị n'ụlọ nọsị mma ọ ka bụkwa unu nwaanyị Ngozi Mmadụ onye akụkọ ifo gị na Igbo Amaka TV Igbo niile asị m ka ahịa na ụbọchị naanị enwe na Igbo ka ọ maala gị mma mana abịa n'ahịa izu tata bụ afọ taa bụsịkwa mbọsị ezumike anyị ji wepụta mgbede ọma oge akụkọ ifo bụ akụkọ a naanị n'oge awa akụkọ anyị tata ọ bụ gịnị ka anyị malụ ihe melụ ijiji ji esoghalị efi ọkwụnụ m ijiji housefly kedu ihe mere o ji esoghalị efi ya bụ cow Igbo kwuru okwu si na ehi na-enwere ọdụdụ bụ chi ya na-achụlụ ya ijiji ọkwa na ọ bụ gịnị mekwara gịnị ka ijiji na-achọ na-arụ efi ọ bụ sọsọ efi bụ anụ ijiji fụrụ ka ọ bụ gịnị kedu ihe kpatara nke a na-etufughị oge ọbụla ka anyị gaa n'iru n'ime akụkọ anyị mgbede ọma o nwere akọ ngakọrọ unu ịtamụ gbagide wee gbakwasị n'otu obodo a na-akpọ obodo Umo oge eze Akajiakụ bụ ya na-achị eze Akajiakụ bụ onye ọrụ ugbo ihe akụ ihe olili na-adị n'ụlọ ya kwa mgbe ọbụla eze Akajiakụ na-abụ ogologolo ọkpọ ndị obodo olili onye bịaba ọkpọla anụmanụ nke ya wee bịaba nya bụ anụ ụlọ ya wee bịaba abịa na-enwe ebe ndị mmadụ na-anọ ebunyefa nri nke ha a na-enwekwa ebe anụmanụ na-anọ ebunyekwa anụmanụ nri nke ha ndị ọbụla elie ṅụọ nọkọlịa nwa aṅụrị olulu otu ụbọchị eze Akajiakụ akpọgokwa okwu olili dịka o si akpọ ndị obodo azago kpọrọkwa anụ ha wee bịa enyego ndị mmadụ ọnọdụ ebe fa ga-anọ nye ụmụ anụmanụ ọnọdụ ebe fa ga-anọ dịka ha si eme nwunye eze Akajiakụ wee buli ite efele nri atọ wee bunye efi maka na efi bụ nya bụ onye kacha n'ụmụ anụmanụ bịala oke ụbọchị ahụ o wee bunye efi efere nri atọ a ka o jeje kee ụmụ anụmanụ ibia o bulukwelu nri nke ndị mmadụ wee nye ndị mmadụ efi bidoro ike nri a oge efi bulu efere nri nke mbụ wee kebe o kegide oge ọ gafetara ebe ijiji nọ ọ na-ele ijiji anya mana o nwere ihe ọ na-echetara efi gafee ijiji jee kebe anụ ndị ọzọ nri ijiji wenile aka iji wee gbee ka efi ifu ya ka ọ makwalụ na onye berie nri mana efi mere anya ka ọ bụ na ọfụrụ ya ijiji wee gba ya na oketeberekwere nọsi ya mechie ọnụ gị na ngị chere ka ndị nwere afọ lisigodinu nri efi wee kebe niile wee kechaa onyero ijiji o butere efere nri nke ịbụọ wee kebe kegidekwe lukwa ebe ijiji nọ ọ gafee nye ijiji wenikwela aka ime ka efi malụ na oketebere nri efi gbochie ya ọnụ si na ngị chere ka ndị nwere afọ lisie nri ngị debe anya ebe ọzọ okecha onye rie oke nri nke ịtọ onye rie nri wee gwụ ijiji wee bulu ọnụ agụụ gụkọtara ijiji gụkọta ọmara ife ya eme o wee jee ka o jeje kpesalụ nwunye eze Akajiakụ bunyelefa nri ka ọ gwa ya na nri elu rie na agụụ na-agụ ya mana oge ọ gakwuru nwunye eze kwasị anya nwunye eze si ya na nri agwụgo na ya jekwula efi ka ọ gbabịa ụgwọ nri ya ijiji wee gakwula efi wee si ya na agụụ na-agụ ya na ọ chọrọ ihe o ya eli mana ijiji efi enyere ya nri agwụgo onwerozi ife dịnụ ijiji ga-eli ijiji bulu ọnụ wee nakpuo oge chi fozili ijiji wee bido so ya libe efi na-agba ya ụgwọ nri ya ọnya mere oge ọbụla ijiji na-ebe ya lie efi ọtụmadụ n'anya ya n'ihu ya ijiji a na-esoghalizi efi ịgba ya ụgwọ nri ya ni ọ na-ebunye họ ya ọ nke kpatara ijiji ji esoghali efi ma lụọ tata ịfọchakpi wọ Igbo bụ sọ mma eji m n'aka na enwere ihe ịmụtara ebe a ka akụkọ nke taa ya bịa n'isi njedebe
ọ bụrụ na onwe ihe mụtara n'akụkọ a mee ka anyị malụ na the comment section. Ọ bụkwana gịnị ka Igbo Amaka chọrọ iji akụkọ a wee kụzi? Nneda anya adịrọ mma, maka na ụfọdụ mmadụ na-akpakwa agwa dịka efi. Ịfụ mmadụ ibe ka ọ dịghị ka onye eluro ogo gị, oluro klaasị gị, oluro onye gị na ya emekọ ihe, ijili maka nneda anya yara enyi ya ugwu lulie, yara emekọ ihe gị na onye anyara emekọnwa ihe maka na oluro gị. Nneda anya adịrọ mma. Ọ nneda anya efi nedala ijiji mere ijiji ji esoghalị efi agbụ ya ụgwọ nne ya. Mgbakwanụ ọ ya adịsịkwa na ngwụsị izu ọzọ mbọsa ije wetala unu mgbede ọma oge akụkọ Igbo bụ Igbo. Ka emesịanụ ka m pụtakwanụ.